ndị nwoke Knight of St. John na ndị ha na onwe ha bụ Ladies Knight of St. John. Bon Davis Ofuegbu n'ezinụlọ a na-enye Chineke ekene nke ka nke wee na-asị happy birthday n'isi nwunye ya Angela Nneka Ofuegbu na nwa ya nwoke Obi Ọgaranya Ofuegbu, wee na-ayọkwa maka ihe ezinụlọ anụnwa bụ n'obi. Onye a chọrọ ka akpa afọ ya na-ayọ ka Chineke bịa gbuo ọgụ nyere ya aka, nyekwa aka n'isi ezinụlọ ya, wee na-ayọkwa maka ihe niile ha bụ n'obi ka ọ gaa etu o si masị Chineke. Aloy Okoro na ezinụlọ anyị na-enye Chineke ekene ka Chineke si were aka o ji agwọ ya, were obi ebere ya wee weta n'isi nke nyanwa ya wee na-agbake ọsịsọ, were na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi nyanwa. Greg na Skologa Amaka na-asị happy birthday, ngọzi Chineke n'isi Meg Omeakụ na Ada Omeakụ, ndị nke na-elota mgbe eji wee mụọ ha, wee na-ayọkwa ka Chineke na-abawanye ngọzi ya n'etiti ha. Ezinụlọ Omeakụ na-enye Chineke ekene ka o si tiekwa ofu arọ n'isi Margaret Omeakụ, wee na-ayọkwa ka otito Chineke, ngọzi ya na amara ya na ihe ọbụla ha na-eche n'isi ya, ka Chineke na-agọzi Megi Omeakụ oge niile. Franka Ọkpalire na-enye Chineke ekene na-asịkwa happy birthday n'isi Chisom Eze, wee na-ayọkwa ka ngọzi Chineke nke amara ya na-enwere ube na-echekwaba na-edu ya. Reji na Ifie Eze na-asịkwa happy birthday n'isi Chisom Eze, na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi ya. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche oge ugbu a ha na-elote eme anniversary mgbe ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọkwa ka ngọzi Chineke na-abịakwa n'etiti ha na-agọzi ha. Helen Egbuniwe na-asịkwa happy birthday n'isi Megi Omeakụ, na-enyekwa Chineke ekene ka o si were aka o si agwọ ya wee weta n'isi Megi Omeakụ, na-ayọkwa ngọzi Chineke, arụ ike, nchekwaba na odudu ya n'isi ndụ ya. Skola na Greg Ọgamaka na-asị happy wedding anniversary na congratulations n'isi Boni na Uju Ezechukwu, ndị na-elota alụmdi na nwunye ha. Tedeus Onyekamma na-enye Chineke ekene oge ugbu ọ na-elota mgbe eji were mụọ ya bụ mbido Tedeus Onyekamma, na-ayọkwa ngọzi Chineke, amara ya, nchekwabe ya na odudu ya. Yukeria ihe asọ na-ayọ maka mkpụrụ obi Rosaline Iwuala. Aloy na Yukeria Udeze na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Selina Udeze na Cecilia Asụ Eze, ka mkpụrụ obi ndị a nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu Benedict Ọnụkwufọ. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
15, 15. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Otito dịrị Jesu. Na-emerekpe ole ya gaji tụbọrọ unu n'aha Jizọs. Iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, gwanụ ka anyị nyochaa akọ na uche ma mee ezi ebere maka njọ anyị gaa. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, weduru anyị ruo na ndụ ebe ebe.
Mebere Christi, Christi, Mebere. Otito dịrị Chineke n'elu kacha elu.
kachelu mmadụ ndị nwere obi ọcha ndị nwere obi ọcha ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, biko mee ka anyị gọrọ gị onwe anyị, bịakwa were obi dị ọcha na-efe ebube eze gị mgbe niile, site na dị nwe na Jesu Kristi bụ nwa gị, onye gị na ya na mmụọ nsọ na-adị na-achị Chukwu site n'ụwa tụ ụwa niile. Amen. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ọpụpụ. Ndị Amalek bịara buso ụmụ Izrel agha na Refidim. Moses wee gwa Joshua sị, họpụtara onwe gị ụmụ okorobịa n'ụtụtụ echi, gaanụ ka unu na ndị Amalek lụọ agha ahụ. Aga m eguzo n'elu ugwu jide mkpara Chineke n'aka. Joshua mere ihe Moses gwara ya wee lụso ndị Amalek agha. Ma Moses na Aaron na Hur rigoro n'elu ugwu. Mgbe ọbụla aka Moses lara elu, ụmụ Izrel na-enwe mmeri. Ma mgbe ọbụla Moses wedatara aka ya ala, mmeri abụrụ nke ndị Amalek. Ma aka bidoro nyewa Moses arọ. N'ihi ya, ha were okwute dowere ya ka ọ nọdụ ala. Aaron na Hur ewere na-akwalite aka Moses. Otu onye na-akwalite aka nri ya, onye nke ọzọ na-akwalite aka ekpe ya. Ihe a ka aka ya jiri lagide elu ruo mgbe anyanwụ dara. Joshua were mma agha gbuchapụ Amalek na ndị nke ya. Okwu nke osebere ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, enyemaka anyị dị n'aha onye nwe anyị, onye mere eluigwe na ala. Zaanụ ya. Enyemaka anyị dị n'aha onye nwe anyị, onye mere eluigwe na ala. Dị n'aha onye nwe anyị, onye mere eluigwe na ala. Elere m anya n'ugwu, olee ebe enyemaka m ga-esi abịa? Enyemaka m ga-esi n'aka onye nwe anyị, onye mere eluigwe na ala. Azịza. Enyemaka anyị dị n'aha onye nwe anyị, onye mere eluigwe na ala. Ya ekwekwala ka ụkwụ gbachapụ gị. Ụra atụkwala onye ahụ na-eche gị. Mba, onye ahụ na-eche Izrel mụ anya, ọ naghị arahụ ụra. Azịza. Enyemaka anyị dị n'aha onye nwe anyị, onye mere eluigwe na ala.
onye nwe anyị bụ onye nche gị bụrụkwa ebe nchedo gị. Ọ nọ gị n'aka nri, anwụ agaghị emerụ gị ahụ n'ehihie, ọnwa agaghị emerụ gị ahụ n'abalị. Azịza: enyemaka anyị dị n'aha onye nwe anyị, onye mere n'igwe n'ala. onye nwe anyị ga-echekwaba gị ka ajọ ihe ọbụla ghara irute gị. Ọ ga-echekwaba ndụ gị. Onye nwe anyị ga-echekwaba ọpụpụ na mbata gị bido ugbu a ruo mgbe ebighị ebi. Azịza: enyemaka gị dị n'aha onye nwe anyị, onye mere n'igwe n'ala. Enyemaka gị dị n'aha onye nwe anyị, onye mere n'igwe n'ala. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara Timoti: jidesie aka ike n'ihe a kụziri gị, n'ihe ahụ were gị anya na ọ bụ eziokwu. Chedakwa ndị kụziri gị ihe ahụ, na otu o si bụrụ na ị bidoro na nwata mụta ihe edere n'akwụkwọ nsọ. Ọ bụ ihe ndị a ka ị si amụta amamihe nke na-eduba n'eziokwu site na ikwere na Jesu Kristi. Ihe niile edere n'akwụkwọ nsọ bụ ihe Chineke kwuru. Ha dum bara uru maka ịkụzi nkụzi, maka ịgbaziri onye gahiere ụzọ, maka iduzi ndụ ndị mmadụ na ịkụziri ha ịdị nsọ. Ọ bụ otu a ka onye ihe Chineke na-anụ ọkụ n'obi si abụ onye enyere ngwa ọrụ na onye akwadoro nke ọma maka ịrụpụta ezi ọrụ n'ihu Chineke na ihu Kristi Jesu, onye ga-ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ana m eche gị ọrụ a n'ihu n'aha ịpụta ihe nke alaeze ya, na-ekwupụta ozi ahụ, ma nabatara ya ma nabataghị ya. Kwụsie ike na ya, tụọ mmadụ mmehie ya n'anya, gbaziere ndị gahiere ụzọ, gwa ndị mmadụ ka ha na-erube isi, ma ha nwere ndidi mee ihe niile ndị a. Buru n'obi na ọ bụ nkụzi ka ị na-akụzi. Okwu nke osebụrụ ụwa.
onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Jesu tụrụ ụmụazụ ya elu banyere mkpa ọ dị ikpe ekpere ugboro ugboro na-ekweghị ka obi daa mba. Otu ọkaikpe dị n'otu obodo, onye na-adịghị atụ egwu Chineke, nke na-adịghịkwa asọpụrụ mmadụ. Ma n'otu obodo ahụ kwa, otu nwanyị isi mkpe na-abịakwute ya akwụsị na-asị ya, achọrọ m ka ikpeziere m ikpe, kpepụta m n'aka onye iro m. Na mbụ ọ jụrụ ajụ ime ihe nwanyị ahụ gwara ya, ma mgbe ogologo oge gasịrị, o mesịrị si onwe ya, ọ bụ ezie na adịghị m atụ egwu Chineke, adịghịkwa m asọpụrụ mmadụ, ma nsogbu nwanyị isi mkpe a na-enye m akarịala. Ọ naghị ekwe ka ume na obi ruo m ala, n'ihi ya aga m ekpeziri ya ikpe ka m ghara ịnwụchụrụ ya na nsogbu ya. Onye nwe anyị wee sị, unu anụ na ihe ọkaikpe arụrụ ala ahụ kwuru. Ọ bụ na unu echeghị na Chineke ga-ekpeziri ndị ọ họtara ahọta ikpe, ndị na-akpọ oku ya abalị na ehihie, ma ọ bụrụgodu mgbe o gburu oge na ịgbatara ha ọsọ enyemaka? Nkwa m kwere unu bụ na ọ ga-ekpeziri ha ikpe n'oge na-adịghị anya. Ma mgbe Nwa nke Mmadụ ga-abịa, ọ ga-ahụ okwukwe n'elu ụwa? Ozi ọma nke osebụla ụwa. Amen. Amen. The Lord is good all the time. Ifele chukwu aka n'ụbọchị taa, febere ya aka, febere ya aka. Ụtọ niile, ije mma niile ga-abụ nke Chukwu ebebe ebebe. The Lord is good. Aga m esoro ndị ozi na-enye gị ekele. Aga m esoro ndị ozi na-aja gị mma. Osimiri na-erugharị n'otito gị mma. Ahịhịa dị n'ọhịa na-efufe aka nye gị ekele. Ụmụ mmadụ bi gị mma, ha na-asị imena, imena, imena. One more time, aga m esoro ndị ozi na-enye gị ekele. Aga m esoro ndị ozi na-aja gị mma. Osimiri na-erugharị n'otito gị mma. Ahịhịa dị n'ọhịa na-efufe aka na-enye gị ekele. Ụmụ mmadụ bi n'ụwa na-egbu ikpere na-aja gị mma. Ha na-asị imena, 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 imena.
ọ dịghị onye dịka gị, ime n'ime n'ime na o, ime n'ime n'ime na, ime n'ime n'ime na, ọ dịghị onye dịka gị. In Jesus' name. Amen. Ọ bụ taa ka Nigerian nsọba ụka na ihe ọgụgụ niile agụpụtara anyị rụtụrụ anyị aka mkpa ọ dị ikpechere ebe ị mere gịnị, ebe ị nọ. Gị na-ekpe ekpere ị naghị ayọta, ga-eme gịnị, ga-ekpechere. Gị na-arụ ọrụ kpebi ihe tụrụ n'ahịa, ọwụ ihe na-ahụ, ga-eme gịnị, ga-ekpechere. Ka ọ bụla awụ ihe ọma ị na-eme, the word of God today asks me, asks you, all of us, si anyị ka anyị nọgidesi gịnị ike. Hallelujah. The Lord is good. I won't just ordinary praying. I say, keep on praying, keep on praying, keep on praying, keep on praying, and never lose heart. Keep on praying, keep on praying, keep on praying, and never lose heart. Because there is a God that listens. As you pray, God is taking note of all your petitions, and in his own time, he will do it, he will answer it. And on our way in the journey of faith, gibido hala, persevere. Gibido also okwukwe na-agba, soro Jesus na-aga, ka m soro onye mụ na ya dị na mma, ka soro Jesus na-aga, ka m soro onye mụ na ya dị na mma. Asịbedị na ị na-achị na ha achọta, ka m soro onye mụ na ya dị na mma, ka m soro Jesus na-aga, ka m soro onye mụ na ya dị na mma. In Jesus' name. Amen. One of ihe mere na ihe ọgụ kembụ na Moses weliri aka elu. I won't just ordinary posture, ordinary iweli aka elu. Ya na-egosi persistent gene prayer. Ọ na-egosi unbroken prayer. Ikpe ekpere esepụghị gịnị, esepụghị ọnụ. Mana Ahize, Aaron na Hur, ndị mgbe ọ gbajuru dọrọ, mgbe ọ gbajuru megịnị dọrọ, ha nyere Moses gịnị aka. Nke na-echetara m na gị abụọ, no matter how prayer warrior you may be the greatest prayer warrior. Little thing can overwhelm you. Situations in life nwere ike mee gị ume na obi achọ ịda gị gịnị mba. Mana ekele dịrị Chineke. Aaron and Hur, they were there to inyere Moses gịnị aka. Ọ nakwa echetara m na gị abụọ na no man is an island. You don't have it all. We need the support of Esekere Magene, the man. In a family where the dad is only praying, the mom, nwanyị ọbasara ụmụaka ọbasara o nwekwara rekọd mere gịnị dịnụ. Ọwụ nna na-ekpe, nne na-ekpe, ụmụaka na-eme gịnị ekpe, maka na gidigidi ka eji ama gịnị ukweze. Ọkwa otu this persistent prayer ka a kọrọ anyị akụkọ na the gospel of today. Nwanyị isi mkpe, ọ weji okwu na onye ọkaikpe ọ naghị atụrụ Chukwu egwu ka ọ na-asọpụrụ mmadụ, mana esepụghị ọnụ na arịrịọ nwaanyị ahụ na-ayọ ya. Akwa ọnụ katara sị, nna m ga-eme ihe a, nwaanyị a ga-egbu m, nwaanyị a ga-egbu m. A na-agwa anyị ọ bụrụ na onye a na-anaghị atụrụ Chineke egwu, na-anaghị asọpụrụ mmadụ, nwere ike imere onye ahụ. What of our God? This kind God, oh, I never see your type. Oh, this kind God, oh,
Blessed be thy holy name. In Jesus' name. Amen. Ọ bụrụ na nwoke a anaghị atụ egwu mmadụ nwere ike imere ya onye ahụ, what of our God? God can do it again and again and again. He's the same God today as he has always been, yesterday and today and forever the same. There is no reason to doubt God can do it again. God can do it again and again and again. He's the same God today as he has always been, yesterday and today and forever the same. There is no reason to doubt God can do it again. There is no reason to fear God can do it again. There is no reason to lose hope. God can do it again. In Jesus' name. Ọ ga-eme ya. Ihe ọ chọga wogene nkwudosi ike ikpewe gị gawa gị ga-agado ga-eme gịnị ga na-aga. Olileanya mbụ na Chineke nọ ya, mgbe oge ya zuru ọ ga-eme uche ya. Akwa ya, olileanya ịbụ na Chineke nọ ya, mgbe oge ya zuru ọ ga-eme uche ya. A sị nnọọ na nwaanyị ahụ kpekatara ya obi na ume ajụ oyi oyi, olee otu ọ kara eji nweta ihe ọ na-achọ? Galatians chapter 4 verse 4, there is always the appointed time. Mgbe oge akara aka ruru, Chukwu ga-eme ya. Otu o ji eme ya, ịma ha, mana o mere gịnị? Ọ ma. Otu ọ ga-eji mee ya, amaghị m, mana o mere gịnị? Ọ ma. Na nsogbu Job chapter 19 verse 25. Olee ihe o kwuru? Ọ sị, I know my Redeemer liveth. Onye m na-efe dị mma, ọ dị mma, onye anyị na-efe dị mma. Ewo, ndị n'ozi na-efe ya, elu ụwa na-aja ya mma. Onye anyị na-efe dị mma. Ọ dị mma, onye anyị na-ekpere dị mma. Ọ dị mma, onye anyị na-efe dị mma. Ewo, ndị n'ozi na-efe ya, elu ụwa na-aja ya mma. Onye anyị na-efe dị mma. Ma ihe ọgụgụ ka abụọ Pọl dị nsọ a na-agwa Timothy, na-agwa anyị niile, that word of God, ma ha nabatara ya ma ha nabataghị ya, mee gịnị? Insist on it. Insist on it. My first, second, third reading, the message today, we're going to pray without ceasing. Ofu onye kwuru okwu say, push, pray until something happens. Pray until something does what? Happens. When I come into your presence, I'm so happy. Are you happy? When I come into your presence, I'm so glad. I am so glad. In your presence, there is anointing, and the Spirit moves around me. In your presence, anointing brings you, anointing brings you. When I come into your
your presence. I'm so happy. I am so happy when I come into your presence. I'm so glad. I am so glad in your presence. There is anointing and the Spirit moves around me. In your presence, anointing, praise the Lord. Chetekwe, the last sentence of that gospel, I say, mgbe nwa nke mmadụ ga-abịa, ọ gakwa ahụ ndị nwere gịnị okwukwe. Mgbe ị ga-akụ aka taa, echi, nwanne echi, 1 year, 2 years, 3 years, ya dịka Chineke ọ gbara nkịtị, will you still be knocking? Maybe that trouble, ọnọdụ ọjọọ ahụ, it has lingered for so long. Will you still persist in praying? Aka nwere ezinụlọ obodo. Maybe nwanna nọrọ na nsogbu agbakọ aka ọnụ dịka Aaron na Hur mgbe ike chọrọ igwu Moses. Kedu ihe Hur na Aaron mere? Ha eme gịnị? Ha nyere Moses gịnị aka. Nwa nwoke na-ebute, nwa nwaanyị na-ebute, ụmụnụ na ezinụlọ na-eme gịnị? Na-ebute, nwanne na-ebute, the grandmother, grandfather, all in unison. Ka ihe mee gịnị? Ka ihe dị mma. Ka anyị gbakọrọ n'iru Chukwu na Sunday taa. Ọ sị m yọọ, ọ sị anyị yọọ, ọ sị anyị kọọ na anyị ga ọnụ ụzọ na ọ ga-emeghere anyị. Ka olileanya anyị nwere na Chineke ọ gaghị akụ anyị ahịa. Ka anyị tinye Chineke obi nwayọọ, obi ndidi, kwere na onye ahụ kere ntị, o ji eme gịnị? O ji anụ ntị. N'oge ka ya ọ kacha mma, ka oge echi ahụ ka o wetara anyị ihe ọma, afọ ọma, ogologo ndụ, arụ isi ike, n'isi njedebe ndụzi, ka anyị ncha keta oke n'alaeze Chukwu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ekwere m n'otu Chineke. Ekpere ke ndị kwelenụ, ndị hụrụ n'anya, ka anyị jizie okwukwe, olileanya na ntụkwasị obi kọsara Chineke onye hụrụ anyị n'anya ihe na-akpa anyị. Omnipotent Jesus,
omnipotent Father, He will answer our prayers when the time is due. Omnipotent Jesus, omnipotent Father, He will answer your prayers when the time has come. Maka ịnọgide n'ekpere na-adịghị mba, ka ịnọgidesi ike n'ekpere na-adịghị mba bụrụ ihe nzukọ nsọ Chukwu na ndị kwerenụ ga-eji na-ebi ndụ ha. Ayọ dị nwere anyị. Omnipotent Jesus, omnipotent Father, He will answer your prayers when the time has come. Maka esemokwu na nkewa dị n'etiti mba ụwa nakwa obodo, ka e were mkpakọrịta ụka na ịrịkọrịta ọnụ mezie esemokwu ha maka ọdịnamma nke onye ọbụla. Anyị arịọ gị dị nwenu. Amakwutere m gị Chineke, amakwutere m gị onye nwe m, o nweghị chi bụ nwere, o chi bụ echefukwana mụ. Maka obodo niile ka ha nweta mmiri ọṅụṅụ dị mma, ka ndị agụụ na-agụ nwetazie ihe oriri. Anyị arịọ gị dị nwenu. Amakwutere m gị Chineke, amakwutere m gị onye nwe m, o nweghị chi ọzọ o nwere, o chi m echefukwana mụ. Maka akụ ndị nwere ngwụcha esi n'ala ewepụta, ka a kpachapụrụ ha anya ka o were zuoro onye ọbụla. Anyị arịọ gị dị nwenu. Amakwutere m Chineke, amakwutere m gị onye nwe m, o nweghị chi ọzọ o nwere, o chi bụ Maka anyị niile sonyere na nnukwu ihe omimi abụ Maasị dị asọ, ka anyị ghọta na ọ bụ ya bụ isi emume na ozi nke ndị kwerenụ. Anyị arịọ gị dị nwenu. Amakwutere m gị Chineke, amakwutere m gị onye nwe m, o nweghị chi ọzọ o nwere, o chi bụ Maka ndị niile nwụgoronụ, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebube n'ala eze eluigwe. Anyị arịọ gị dị nwenu. Amakwutere m gị Chineke, amakwutere m gị onye nwe m, ọ dịghị chi ọzọ o nwere, o chi bụ ngwazienụ n'ime obi anyị dị iche iche ka anyị kọsara Chukwu ihe ndị ọzọ na-akpa anyị.
ngwanụ ka anyị yọọ enyemaka ekpere nna anyị dị nsọ bụ Virgin Maria ka anyị na-ekwe. Maria dị nsọ yọbara anyị o Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke eluigwe. Nne nke Chukwu dị nsọ yọbara gị o Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke eluigwe. O Chukwu ji ike niile, anyị na-ekele gị na-ayọzinụ ka mkpa ndị ha anyị chere gị n'iru ka ọ masị ebube eze gị ịnara site na Kristi onye nwe anyị. Number 39.
For what? Done for me. I am very, very. Hey. Okay, Jesus, Igbo can marry the book. Oh, for you, na say, na biarola. Mono monemo, anine kelegio. I am saying, thank you, Jesus. Thank you, Jesus. My darling Jesus. Not for me. Very grateful. Saying, thank you, Jesus. Okay, Jesus, so Igbo can marry the book. Ofanye anase na biarola. Omono monemo anyị na-ekele gị o. Mona zeno na mo anyị na-ase na-emela. Onye mere dị mma na nara ekele anyị o. Anyị na-ase gị. Thank you, Jesus. Thank you, Jesus. My darling Jesus. For what? Don't for me. Grateful. Thank you, my Lord. Thank you, my Lord. Whatever I am now, it is by your grace. Thank you, my Lord. Thank you, my Lord. Whatever I am now, it is by your grace. Thank you, thank you, thank you, thank you. Whatever I am, it is by your grace. Thank you, my Lord. Thank you, my Lord. Whatever I am now, it is by your grace. Thank you, my Lord. Thank you, Jesus. Thank you, my Lord. I'm a mekelegi. Many are many are suffering. Whatever I am now, it is by your grace. Thank you, my thank you, my God. Whatever I am now, it is by your grace. Thank you, my Lord. Thank you, Jesus. Whatever I am now, it is by Anamafugo, Temafugo, Atemafugo, Yamine Merendego, Emana Mafugo, and Temanugo. Whatever I am now, it is by your grace. Thank you, my Lord. Thank you, my Lord. Whatever I am now, it is by your grace. Thank you, my Lord. Thank you, my Lord. Whatever I am now, it is. Eluwa odema danger. Ekwere we magama baba ni me Jesus.
this offering. Rịọwanụ ụmụnne m ka àjà m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu na ji ike niile ịnara. Onye nwe anyị, mee ka anyị jiri obi anyị niile were onyinye nyere anyị na-efe gị. Biko were amara gị ụcha anyị ka anyị wee dị ọcha site n'ihe omimi nke anyị ji agbara gị odibo site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welitenụ obi unu elu. Ka anyị nyenụ di nwanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi ihe bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile dị nwanụ. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwanne anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ wedata onwe ya amụọ ya na Virgin Maria. Ọ tara ahụhụ ọnwụ n'elu obe gbapụta anyị n'ọnwụ ebighị ebi. Ka o si na ndị nwụrụ anwụ na-ebilite, o nyere anyị ndụ ebighị ebi. N'ihi nke ya, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma ha na ukpu eze na ike ọchịchị nakwa igwe ndị agha niile nke eluigwe na-ekwu ukwu otito gị akwụsịghị akwụsị na-asị:
ịdị nsọ ezi ihe dị nwa n'ụbụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-ayọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye n'ahụ ọnwụ were achịcha, ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke ya bụ ahụ m ka a ga-edoronye maka unu. Sọ gị bụ Chukwu nwere Chineke nna, leta nwa gị anya. Chukwu na-ekwekwala ka ụwa merie m. Otu ahụkwa ka o siri mee mgbe erichara nri anyasị, o buru iko nsọ, ka ọ na-enyekwa gị ekele, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke ya bụ iko nsọ nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke ya na ncheta nke m. Mmadụ niile na-asị, ebube ebube Chineke mara mma. Mmadụ niile na-asị, ebube ebube Mesaya mara mma. Ihe omimi nke okwukwe. Dị nwana, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị hụnyere gị achịcha nke ndụ dị iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji umeala yọọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpe ụkọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwana, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Leo na Archbishop anyị Oze na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọrụ ahụ ụra, were ebere kpọbata ha, na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Anyị ayọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile, dị mere uche gị kemgbe ụwa tụ ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi, na n'isonye ya nakwa n'ime ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otito niile si adịrị gị, Chukwu nna ji ike niile, site n'ụwa tụ ụwa niile. Ebe e nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ nkam obi kpee. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị aha gị, ka eme uche gị n'ụwa ka esi mee n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ.
zọpụta anyị anyị na-ayọ ose bụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị were gbaa n'ahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbighachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyeritanụ ibe unu ekele nke udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa, ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'ori nke nwa atụrụ Chineke.
achịcha si n'igwe bịa dị ya biri n'ime m, abụ m nke gị. Achịcha dị ndụ, achịcha si n'igwe bịa dị ya biri n'ime m, abụ m nke gị. Bịa biri n'ime m, ahụrụ m gị n'anya, were m mee ihe dị gị mma, abụ m nke gị. Bịa biri n'ime m, ibe enyi m ọma, sacha m Jesu, abụ m. Two, 1, 2.
ka anyị rịọ arịrịọ. Dịnwanụ biko mee ka anyị na-aga n'iru site n'ịnata oriri nsọ a ugboro ugboro, ka anyị site n'enyemaka anyị na-enweta n'ihe nke ụwa a wee mata ihe nke eluigwe site na Kristi onye nwe anyị. Amen. Anyị nwere second collection tata kịta anyị na-ayọ ndị ushers ka ha gagharịa Missionaries of Hope Among the Peoples, World Mission Sunday, the Society of the Propagation of the Faith, a pontifical mission society in the Archdiocese of Los Angeles. Tata ka a na-eme iji wee na-agbasa ozi ọma n'ụwa niile n'ụlọ ụka niile na nzukọ nsọ Katọlik. Inweta envelope nke go, itinye ihe n'ime ya, imeghe nya ịya afọ donations ole nwere ike ikwe nkwa ma ihe emeju ma ole nke edekwenugo ede ọ bụ ihe ihe emenwu. Ọ bụ na ga-adịghị nkwadebe tata, ụbọchị ụka ọzọ iweta ya. Emesịa ha ga-anakọkwa envelope ndị a na-ekeke taa. Ndị adịghị nkwadebe iwere ya naba, ị nwere ike iwechiga ya azụ tinye ya na mailbox nke ụka ebe a, o wetakwa ya ụbọchị ụka. Ka ha na-aga n'iru ka esi wee mụọ ọkwa ọnwa Nọvemba nke na-abịa n'iru ka eji aka ụka elote ndị niile nwụrụ anwụ n'etiti anyị. Ọnwa Nọvemba niile n'ụlọ ụka ọbụla dịka esi wee mụọ ọkwa n'ụbọchị ụka gara aga. Idekọsi afa ndị dị otu anụnwa nwụnarịrị, itinye ya na envelope ma ọ bụ na ga-enweghị envelope n'ụlọ, itinye na ya, tinyekwa ihe na ya, bịa tinye na basket anụnwa. Ọ bụ ya dị ebe a oge niile ya n'aka ụka ebe a n'ọnwa Disemba a ga na-elote ndị a niile. Anyị ebidogo nakọwa envelope ndị a. Ọ bụ nkata ya dọ n'iru ebe anụnwa. Ndị ji envelope dị etu a ha tụnye na ya ma ha wenye aka ya abịa nalụ ha tụnye na ya. Ga-adịghị nkwadebe tata, ụbọchị ụka ọzọ bụkwa ụbọchị ọzọ ị nwere ike ime ya. Ka anyị lotekwe anyị na-ama ọkwa. Novemba 1 ga-abụ Satọde. A ga-enwe sọsọ ofu ụka ebe a, ụka 8 nke ụtụtụ. Novemba 1 Satọde ka ọ ga-abụ. Ndị Holy Spirit Charismatic Renewal na-ama ọkwa na-ayọ anyị niile, ndị parishioners niile, Wednesday November 29 ha ga-enwe anointing mass ebe anụnwa. A na-ayọ anyị niile ka anyị niile bịa soro ha na ya.
ọ ga-ebido n'elekere nke 6 p.m. November 2nd, 2 p.m. ndị Udoka women bụ ndị nke ha na Los Angeles County of Public Health vaccination a ga-eme ya ebe a ga-eme ya na nkịtị ama na ego maka ya. Vaccination for flu, COVID, pneumonia, hepatitis ọ ga-abụ agbasa maasị nke ehihie ebe a nụnwa ka ọ ga-abụ na Parish Hall November 2nd ka ọ ga-abụ. Maxwell oge oke ọnụ ya afọ m oge ọ na-agagharị ya ka ọ kwụrụ ọtọ oge oke pụta kene ka ifo Maxwell unu fe ya nwoke gbara dị mkpa n'azụ. Ọ bụ nyanwa na ezinụlọ ya na ndị bụ oge oke niile ha na-ayọ anyị niile biko ụbọchị Fraịde anụnwa ga-akara senior brother nyanwa kpọtara ya obodo a ụka nke anyị na ya bibu ebe a nara ụlọ Jude oge oke wee nwụọ n'ụlọ. Ọ ụbọchị Fraịde anụnwa ka enye na anyị oghere ka ha na-agwa anyị na anyị ya akwụ ya ebe a ga-aka ụka ya 7 p.m. ezinụlọ oge oke niile ndị obodo ha niile si biko ka anyị ncha solu ka anyị kwa onye nke anyị na ya biri ebe a nwụrụ n'ụlọ. Daalụ. Next month? October, Wednesday, 29. That's what I did. Amara m ọkwa maka ndị Holy Spirit Charismatic Renewal Mass nke Anointing Wednesday, October 29, 6 p.m. ebe a. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are here to worship with us, please may you stand. Nenu sister, kwa Immaculate Heart, by the direct, yeah. Anyị na-ekene ihe, ọ dị ka ọsọ nyanwa, nwere onye ọzọ. Ndị tata bụ ụbọchị izu ọsọ nyanwa, sister anyị na-ekene gị. Na-asị gị oge ọbụla ị nọ ebe a biko chigha azụ ka anyị na gị karịkwa ka ị nọnyere anyị. Daalụ. Anyị wee na-ekene ndị niile na parish anyị na-enye aka n'ụzọ dị iche iche, wee na-ekenezi ụkọchukwu du anyị na aja nke maasị tata, ụkọchukwu Benedict Ọnụkwufọ. Fada anyị na-ekene gị. Daalụnụ. Onye njichi ike n'ihe ọma oru a. Ana m ekele unu na-ayọ ka izu ọhụrụ a ka ọ mara anyị niile ma n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị hụlata isi nara ngọzi Chineke. Ka dị nwanụ gọzie unu chegide unu iru ya. Amen. Ka ihe nke dị nwanụ chakwasị unu ka onye kwuo unu amara ya n'uju. Amen. Ka dị nwanụ chi unu iru bịakwa wetara unu udo. Amen.
Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsịgo, lawanụ n'udo. (271)